Egughị ụzọ egughị ọnụ, chi hụ anọ ọzọ. Lewedele na nwata nwoke na-ejeghị eze nga na ọkpa ewi. Ọsọ aha ya wa ọmọ, ọwa onye Ebonyi steeti. Ka elekpudekwere n'ihu n'ala ngalawa Augustine onye Umoji sendịrị ya ego moto si ya bịa Umoji ka ala anya. According to him, ajụrụ ya sị iwu onye ebe ya si awa onye Ebonyi steeti, aha gị gịnị ya sị ọwa ọmọ. I can imagine ihe Kele ji sevu aha ya na fon ya. Ọ ga-awụ n'ọmọ bebi, nwunye ya na-agbapịa, so olee nwata nwaanyị naga ya di ya, n'ihi na ha abụọ bụ two married men. Ha nwechara nwaanyị kwụọ ụmụ. Mgbe ụfọdụ ụmụ agbọghọbịa na-agba ụmụ nwaanyị na-agba kpụrụkpụrụ na fonu di ha thinking that a na-ede ya n'ihu, a na-ede ya n'ihu. Ajụwa ya sị ịbịakwa na Umoji bụ ime na ya sọ brọda si ya bịa, ịbịakwara n'ime ime na asị ya bịa ka ala anya. Ọ ga-akọ ya mma n'ọnụ ka ọ nụnụ. Afam bụ Sunday. Sunday onye ka ịhụ? Sunday ọmọ. Sunday Ọmọ. ọmụ onye ebe ka ịhụ? Onye Ebonyi steeti ka mụ. Ka taa na village mi. Abụ m onye ọnụ eke Eza South Local Government. Ebe ya. Ka ebe ịbịa Umoji mata. Onye akwọ mụ. Ka abịa. Augustine. Ọ sịkọta ka ọ laa mụ. Gị ma wee bịa. Unu ahụgono alago Sunday ụmụ, alago ya n'ike ese. Alara ya ndị alarịkọtọ, alara ya alakịrịtọ. O si Ebonyi bịa Umoji ala anya.